이렇게 썰은 좀 괜찮아요. 그렇게 하니까 뭐 하나만 안 돼. 그러면 보는
binye ọzọ ebe anyị ji okwukwe esi obi echela mbanye nke wetara anyị nzọpụta ngwara ka anyị soro inwe ọ bụ na anyị akwụnyere ya ije olu ya anyị ga-esoro cheta obi na apịtị n'ọnwụ ya na ndụ ọhụrụ site na Kristi onye nwe anyị tupu anyị ga-ewere tupu anyị ka ọmụ anyị maka ngọzi ebe ebuke niile nnadị ekpere biko gọzie ịbụ ndị ọmụmụ ndị a were ya nsọ mee ka nwee iso ya banye na Jerusalem dị ebighị ebi site na Kristi onye nwe anyị mgbe anyị ga-aga n'etiti mmiri nsọ tupu anyị nweta okwukwe. Ụmụ Hibru jekuru n'aka ha izite inwe n'ọrụ. Ụmụ Hibru jekuru n'aka ha izite inwe n'ọrụ. Ha na-ekpukpe n'eti mkpu na-asị, Hosana, Hosana, n'elu kasị elu. Hosana, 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 n'elu kasị elu. Hosana, Hosana, n'elu kasị elu. Hosana, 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 n'elu kasị elu. Hosana, Hosana, n'elu kasị elu. Hosana, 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 n'elu kasị elu. Hosana, Hosana, n'elu kasị elu. Hosana, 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 n'elu kasị elu. Paradise alaeze nna, Paradise alaeze nna, Paradise, Paradise alaeze nna, Paradise, Paradise alaeze anyị ga-eje ya, Paradise alaeze nna, Paradise, Paradise alaeze anyị ga-eru ya, Paradise alaeze nna, Paradise, Paradise alaeze ebe Jesu nọ, Paradise alaeze ebe Mary nọ, Paradise alaeze ebe afụfụ adịghị, Paradise alaeze nna, Paradise, Paradise alaeze nna, Paradise, Paradise alaeze nna, Paradise, Paradise alaeze anyị ga-eje ya, Paradise alaeze anyị ga-eru ya, Paradise alaeze nna. Onye nwe anyị nọnyere ụlọ ihe ọgụ nke a si n'ụzọ mmadụ nsọ nke olu dere mgbe Jesu kọsịrị akụkọ ilu ọ gara n'ihu gbago obodo Jerusalem mgbe Jesu bịaruru Betfage na Betani nso n'akụkụ ugwu Oliv o zipụrụ mmadụ abụọ na ndị ụmụazụ ya zigbo ahụ ozi sị, jeenụ n'obodo nta nke dị na ncherịta iwu ebe na-anọdụ ya ebe na-ahụ nwa ịnyịnya ibu ejidere mgbe enwebeghị onye makwasịra n'elu ya tọpụrụ ya zipụtanụ ya n'ebe a ọ bụrụ na onye nwe ya jụọ unu sị, gịnị ka unu na-eme? Gịnị ka o ji atọpụ ya? Gwa ya sị, ọ dị onye nwe anyị mba. Ndị o ziri ozi wee gaa ihe dum dịka Jizọs wee gwa ha. Mgbe ha na-atọpụ ịnyịnya ibu ahụ, ndị nwe ya wee jụọ ha sị, gịnị mere unu ji atọpụ ya? Ha wee zaa sị, ọ dị onye nwe anyị mba. Ha wee sekpụta ya nye Jesu were uwe ha wụkwasa n'elu ịnyịnya ibu ahụ
kwukwasị Jesu n'elu ya. Mgbe Jesu na-aga n'elu ịnyịnya ibu ahụ, ndị na-eso ụzọ ya tụsaa uwe ha n'ụzọ. Mgbe Jesu bịaruru Jerusalem nso n'ebe gbadara site n'ugwu Oliv, mgbe ndị na-eso ụzọ ya malitere ịṅụrị ọṅụ na iwere oke olu na-eto Chineke maka ọrụ ebube niile eji amata ike Chineke nke ha hụrụ site n'aka Jesu. Ha wee na-eti sị, onye a gọziri agọzi ka eze ahụ bụ nke na-abịa n'aha Onyenwe anyị. Udo dịkwa n'eluigwe, otuto dịrị Chineke n'ebe mgbachi obi. Ụfọdụ n'ime ndị Farisii wee sị igwe mmadụ ahụ, wee tinye ọnụ sị, onye nkụzi, baara ndị na-eso ụzọ gị mba ka ha mechie ọnụ. Ma Jesu sịrị ha, ana m agwa unu na ọ bụrụ na ha mechie ọnụ, ọbụna adị nkume n'onwe ya ga-eti mgbe otito. Oziọma nke ose bụ ụwa. Ugbu a anyị ga-ebidozi ngagharị. Etu a ka anyị esi wee gagharị onye bụ obe cross bearer okporo ụzọ. All the children, all our kids, followed by young adults. And then na-abido ukwe nke ha.
Alaeze Paradise. Paradise Alaeze Paradise Paradise Alena Paradise Alezena Paradise Alezena Paradise Alezena Paradise Alezena Paradise Alezena Paradise Alezena Boya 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 Paradise, paradise, ale. Ani geruya o, ani geruya o, ani gejeya o. Paradise, wachoko. Paradise, ale. Paradise, paradise, ale. Paradise, paradise, wachoko. Ani gejeya o. Ani geruya o, bam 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 bam, oh paradise, paradise, ale, ani gejeya o. Osiama, mahala chanika, kaiga sigara hosi, kaigwa hana chanika ma. Hosi
ka anyị gwa ha na chi anyị dị mma. Jesus Christ Nwachukwu. Hosanna, Jesus Christ Nwachukwu. Ekele dịrị gị, Jesus Christ. Daalụ, Jesus Christ Nwachukwu. Jesus Christ Nwachukwu. Ekele dịrị gị, Jesus Christ Nwachukwu. Onye mere mmiri ya ka ọ ghọrọ mmanya, ọ bụghị bụ eze dị nsọ. Daalụ, Jesus Christ Nwachukwu. Ọkaka Jesus Christ Nwachukwu. Ekele dịrị gị, Jesus Christ Nwachukwu. Ọkaka ọ bụghị bụ onye mere ụmụ Izrel ka osimiri ya, ọ bụghị bụ eze dị nsọ. Daalụ, Jesus Christ. Ọkaka Jesus Christ Nwachukwu. Ekele dịrị gị, Jesus Christ Nwachukwu. Ọkaka ọ bụghị onye mere mmiri ya ka ọ ghọrọ mmanya, ọ bụghị bụ eze dị nsọ. Daalụ, Jesus Christ Nwachukwu. Ọkaka Jesus Christ Nwachukwu. Ekele dịrị gị, Jesus Christ Nwachukwu. Ọkaka onye mere onye ngwọrọ ka ọ gaga ije, ọ bụghị bụ eze dị nsọ. Daalụ, Jesus Christ. Ọkaka Jesus Christ Nwachukwu. Ekele dịrị gị, Jesus Christ Nwachukwu. Ọkaka ọ bụrụ onye mere onye isi ka ọ hụba ụzọ, ọ bụghị bụ eze dị nsọ. Daalụ, Jesus Christ Nwachukwu. Ọkaka Jesus Christ Nwachukwu. Ekele dịrị gị, Jesus Christ Nwachukwu. Ọkaka ọ bụghị bụ eze dị nsọ. Jesus Christ Nwachukwu. Ọkaka Jesus Christ Nwachukwu. Ekele dịrị gị, Jesus Christ Nwachukwu. Ọkaka ọ bụghị bụ eze dị nsọ. Daalụ. Cross ibi bata fada. Cross ibi bata fada. Ka ihe jikọta dị procession ahụ. Aka ileti jụrụ ịbụ onye eze. N'aja nke Maasị tata, ezinụlọ Osi na Nneka Ụfọndụ na-enye Chineke ekene maka ka Chineke si wee zaa ha ihe ha yọrọ ya, wee na-ayọkwa ka Chineke na-agọzi ha, na-agọzi ihe na ha bụ n'obi na ezinụlọ ha. Ngọzi Ogoke na ezinụlọ ya na-enyetekwa Chineke ekene n'ụzọ pụrụ iche maka n'isi Luke na Louisa Ejike, ndị nke na-elote 214 ha ji wee bụrụ di na nwunye, 54 years wedding anniversary. Ezinụlọ Nicholas Nwanna, ezinụlọ Nwanna
na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche n'isi Nicholas Nwanna na Chiemena Nwanna, ndị nke na-elotekwa mgbe eji were mụọ ha. Ka Chineke na-edu ha na-agọzi ha. Philomena Chinyere Ọpala na-enyekwa Chineke ekene maka ihe ha yọrọ Chineke, o were zakwa ya nụ, wee na-ayọ ka Chineke na-agọzi ndị niile n'ezinụlọ ha, ndị niile na-enyekwara ya aka, na ndị niile nọ na ụzọ abụ n'ụzọ ya na ha si emekọ. Ndị Igwe Lennox na Ngozi Anụnwa na ezinụlọ ha na-enye Chineke ekene maka ụmụaka niile. Ka Chineke na-agọzi ha n'ụwa niile, na-agọzikwa ụmụaka nke ha nwa, were na-eletekwa mkpụrụ obi nke iru Cynthia Anụnwa Ọrakpo. Vivian Ejimole na ezinụlọ ya na-ayọkwa maka mkpụrụ obi mama ya Livina Ego Bekee Ọkwara Lawrence. Kate Okoye na-ayọkwa maka mkpụrụ obi nwanne ya nwoke Charles Onyebuchi Ibe. Grace Giovanni Odim na-ayọkwa maka mkpụrụ obi Grace Ugomma Odibo. Osi na Edith Chuke na ezinụlọ ya na-ayọkwa maka mkpụrụ obi nwa ha nwoke Valentine Izuchukwu Chuke. Godfrey na Edith Chuke na ezinụlọ ya na-ayọkwa maka mkpụrụ obi Josephine Ogunọ. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja bụ ụkọchukwu anyị dịka anyị si wee bidogo bụ Fada Jude Umeobi. Kịta anyị ya ebidokwa ebe anyị kwụsịrị. Eze ka anyị ya ịyọ onye nwe anyị Chineke jike niile, nna dị ebighị ebi, ọ bụ gị nyere ụwa Jesu Kristi onye nzọpụta anyị, imere ka o were arụ n'ụdị anyị, bịakwata ahụ nke obe iji tọrọ anyị ezi ụbụrụ nke obi umeala. Biko nyere anyị aka ka anyị na-eso nzọụkwụ ya n'obi ndidi ọ tọrọ anyị, bịakwa tozuo isoro keta oke na aṅụrị nke mbilite n'ọnwụ ya, sara dị nwa anyị Jesu Kristi nwa gị onye na dị ndụ na-achị, ịdịkwa n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa atọ ụwa niile.
ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Onye nwe anyị enyela m ire nke nwa azụ ka m mara otu m ga-esi na-aza ndị ike gwụrụ azịza. O nyela m onyinye nke okwu, ọ na-emete m n'ụra ụtụtụ ka nche ntị nụrụ okwu dịka nwa azụ. Onye nwe anyị emeghela ntị m n'ebe mụ onwe m nọ, enupụghị m isi ọbụla nke m na-agbakete azụ. Atọgbọrọ m ndị na-apịa m ụtalị azụ m, nye ndị na-adọ m aka n'afụ ọnụ agba m. Ekpuchighị m ihu m n'ebe ndị na-akparị m na-abụ m asụ n'ihu nọ. Onye nwe anyị na-enyere m aka, nke mere na mkparị anaghị emetụta m. Akwụwara m ihu m dịka okwute siri ike. Amaara m na ihere agaghị eme m. Okwu nke osebụlụ ụwa.
ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ deghara ndị Filipai. Jesu n'onwe ya dere n'ụdị Chineke site na mbụ, ma o wereghị ịha ka Chineke dịka ihe ọ ga-ekwedosi aka ike, kama o mere onwe ya ka onye na-abụghị ihe ọbụla. O werela ọnọdụ ohu. O mekwara ka a mụọ ya n'oyiyi mmadụ. Ahụkwara ya ka ọ dị ka mmadụ n'oyiyi. O wedatakwara onwe ya n'ala wee rube isi ruo n'ọnwụ bụ ọnwụ nke obe. N'ihi nke a, Chineke buliela ya oke elu. O jikwa amara nye ya aha ahụ nke kacha aha niile elu, ka o wee bụrụ na akpọ aha Jesu, ihe niile kere eke ga-egbu ikpere n'ala, ma ihe niile dị n'elu igwe, ma ihe niile dị n'elu ụwa, ma nke dị n'okpuru ụwa, ka ire dum kwupụtakwa na Jesu Kristi bụ onye nwe anyị, ka e wee nye Chineke nna anyị otuto. Okwu nke osebụla ụwa. Akụkọ maka ahụhụ onye nwe anyị Jesu Kristi dịka Luke dị asọ si wee dee ya. Mgbe oge ahụ ruru, Jesu were ọnọdụ ya n'oche nri. Ụmụazụ ya wekwara ọnọdụ nke ha. Jesu gwara ha sị, ọ gụọla m nnukwu agụụ n'obi, ka mụ na unu rie olili ngafere nke a tupu m abanye n'ahụhụ, n'ihi na ana m agwa unu na agaghị m erikwa ya ọzọ ruo mgbe a ga-emezu ya n'alaeze Chineke. Ọ nara iko nye ekele wee sị, naranụ nke a onye ṅụrụ ya na ibe ya, n'ihi na ana m agwa unu na bido ugbu a gawa agaghị m aṅụkwa mmanya ọzọ ruo mgbe alaeze Chineke ga-abịa. Mgbe ahụ ka o ji were achịcha nye ekele, nyawa ya, bịakwa nye ya ụmụazụ ya sị, nke a bụ ahụ m nke a ga-enye maka unu, na-emenụ nke a na ncheta nke m. Mgbe ha risiri nri anyasị, ọ nakwara iko,
otu aka ahụ sị, iko nke a bụ ọgbụgba ndụ ọhụrụ n'ime ọbara m nke a ga-awụsi maka unu, ma lee onye ahụ na-ere m ebe onye mụ na ya na-amanye aka n'otu afele. N'ezie, nwa nke mmadụ na-ala etu esi kpebie ya na mbụ, ma azịgba onye ahụ a ga-esi n'aka ya wee lee nwa nke mmadụ. nke ọbụla n'ime ha bidoro jụwa nke ọzọ, onye n'ime ha nwere ike ime ihe dị otu a. Esemokwu bịakwara dapụtara ha banyere onye n'ime ha ga-agụnye n'onwe ya kacha ibe ya. Jesu wee sị ha, n'ebe ndị ọgọ mmụọ nọ, ọ bụ ndị eze na-eji aka ike amanye ndị a na-achị achị. Aha eji eto ndị nwere ike ọchịchị n'ahụ ibe ha bụ ọka ome. Ihe a emekwala n'etiti unu, mba, onye kacha ibe ya ga-agba agwa ka onye kacha ntakịrị. Onye isi ga-eme ka onye na-agba odibo. Kedu onye ka ibe ya? Ọ bụ onye na-eri n'oche nri ka ọ bụ onye na-agba odibo? Ọ bụ na ọ bụghị onye na-eri n'oche nri? Ma lee m ebe m nọ n'etiti ụlọ dị ka onye na-agba odibo. Unu bụ ndị ji okwukwe kwụnyere m na nlegha m niile. Ugbu a ana m ewele alaeze nyefe unu n'aka, etu nna m si wele alaeze nyefe m n'aka. Unu ga-eli olili bịakwa ṅụọ ihe ọṅụṅụ n'oche nri m na alaeze m. Unu ga-anọ n'oche eze na-ebe ọnụmara niile, na-ebe ọnụmara 12 nke Izrel ikpe. Simon, Simon, mata na ekwensu enwetala ohere ọ chọrọ, nke bụ ịyọcha unu niile ka ayọchalụ ọka. Mana ebere m gị bụ Simon ekpere ka okwukwe gị ghara ịda, ka o wee bụrụ na mgbe ọbụla ị nwetara onwe gị, ị bịakwa gbaa ụmụnne gị ume. ma Pita sịrị ya, Onyenwe anyị, ejikere na m iso gị gaa mkpọrọ, bịakwa soro gị nwụọ. Jesu wee sị, Pita, n'ezie ka m na-agwa gị, tupu oke ọba akwa akwa taa, ị ga-agọ ugboro 3 na ị maghị onye m bụ. Jesu bịakwara jụọ ha sị, mgbe m zipụrụ ụnụ na-ejighị akpa ego na akpa onye ije na akpụkpọ ụkwụ, o nwere ihe ọbụla kọrọ ụnụ? ha zara ya sị, Mba. Ma nke ugbu a, onye nwere akpa ego ya were ya, onye nwere akpa onye ije ya buru ya, onye na-enweghị mma agha ya lee uwe ukwu ya zụta mma agha. N'ihi na eziokwu na-agwa ụnụ bụ na ihe edere n'akwụkwọ nsọ, ọ hapụrụ onwe ya ka eme ya ihe a na-eme onye mere alụ, a ga-emezu ya n'uju n'ime m.
n'ezie ọ bụ ihe akwụkwọ nsọ kwuru banyere m ka a na-emezu ugbu a. Ha sịrị ya, onye nwe anyị, mma agha abụọ dị n'ebe a. O wee sị ha, o zuola. O wee kpọrọ ụmụazụ ya pụọ gawa n'ugwu Oliv dịka o si eme. Mgbe ha ruru n'ebe ahụ, ọ sịrị ha, kpee n'ekpere ka unu ghara ịdaba n'ọnwụnwa. O wee si n'ebe ha nọ pụọ gaa ama ukwu ole ma ole, sekpuru ala kpewe ekpere sị, nna, ọ bụrụ na ọ masịrị gị, biko wepụrụ m iko a, kama ọ bụghị uche m ka a ga-eme, ọ bụ uche gị ka a ga-eme. Mgbe ahụ ka otu mmụọ ọma siri n'eluigwe pụtara ya, na-agba ya ume, ma o sitere n'ọnụma juru ya obi, kpesie ekpere ike, nke na ọsụsụ si n'ahụ ya na-atashi n'ala dịka ọkpụrụkpụ ọbara. Mgbe o si n'ekpere bilie, o jekwuru ụmụazụ ya hụ na ha na-arahụ ụra n'ihi na obi adịghị ha mma. O wee sị ha, gịnị mere unu ji alahụ ụra? Bilienụ na-ekpe n'ekpere ka unu ghara ịdaba n'ọnwụnwa. Jesu ka kpụ okwu n'ọnụ mgbe igwe mmadụ nupụtara. Onye du ha bịa bụ nwoke ahụ a na-akpọ Judas, otu n'ime ụmụazụ 12. Mgbe ha bịarutere ebe Jesu nọ, Judas pụtara bakuo Jesu, sutu ya ọnụ, ma Jesu sịrị ya, Judas, ọ bụ isutu ọnụ ka iji ele nwa nke mmadụ? Mgbe ụmụazụ ya hụrụ ka ihe si aga, ha jụrụ ya sị, onye nwe anyị, mma agha dị ebe a, anyị ọ ga-eji ya lụso ha ọgụ? Otu n'ime ụmụazụ jiri mma agha gbupụ ntị otu onye na-ejere onye isi nchụaja ozi, mana nke ahụ ka Jesu zara sị, ngwa, kwụsị ya, nke ahụ ezuola. O metụrụ odibo ahụ aka na ntị, wee mezie ntị ya. Mgbe ahụ Jesu gwara ndị isi nchụaja na ndị ọchịagha nke ndị na-eche nche n'ụlọ nsọ na ndị okenye bịara ijide ya, ọ dị mkpa na unu ga-achịli mma agha bụrụ nkụ bịakwa ijide m, ka a ga-asị na abụ m onye ori? Oge a niile mụ na unu na-anọ n'ụlọ nsọ kwa ụbọchị, unu emetụ ụṅara ijide m, ma ugbu a bụ oge nke unu. Ugbu a ọ bụ itiri na ọchịchịrị na-achị. ha jidere Jesu, duru ya pụọ, kpụrụ ya jee n'obi onye isi nchụaja. Ma Pita na-eso n'ebe dị anya. Ha fụwara ọkụ n'etiti mbaza ezi. Pita soro ha nọdụ ala. Mgbe ọ nọ n'ebe ahụ na-anya ọkụ, otu nwa agbọghọ na-agba odibo hụrụ ya, nyoo ya sị, onye a bụ otu onye n'ime ha. Ma Pita gọrọ agọ sị, nwanyị, amaghị m onye ọ bụ. Mgbe nwa oge ntakịrị gasịrị, onye ọzọ hụrụ Pita wee sị ya, ị bụ otu onye n'ime ha. Ma Pita gọrọ agọ sị, enyi m, ọ bụghịkwa m. Mgbe ihe dị ka otu elekere gasịrị, nwoke ọzọ bịakwara kwụsiwe ike sị,
n'ezie o were anya na onye a bụ onye otu ya n'ihi na ọ bụ onye Galili. Ma Pita zara sị, nwoke m, amaghị m ihe ị na-ekwu. ọ bụ n'oge ahụ kpọmkwem ọ bụ okwu a ọ kpụ n'ọnụ mgbe oke ọkpa bere. Onye nwe anyị tụgharịrị lee Pita anya na mkpụrụ anya. Pita wee cheta ihe ahụ onye nwe anyị gwara ya, tupu oke ọkpa ebee taa, ị ga-agọlarụ m ugboro 3. O wee pụọ bewe afọ arịrị. Ma mgbe ihe ndị a na-aga, ndị ji Jesu na-abụ ji eme ihe ọchị na-eti ya ihe. Ha kechiri ya anya na-asị ya, ngwa buo amụma, onye tiri gị ihe. ha kwukwara ọtụtụ okwu mkparị na okwu nkwuli dị iche iche na-ekwutọ ya. Mgbe chi bọrọ, ndị okenye na ndị isi nchụaja na ndị ode akwụkwọ zukọrọ n'ọgbọ ikpe Sanhedrin. Akpụpụtakwara ha Jesu n'ọgbọ ikpe. Ha wee jụwa ya sị, asị ị bụ onye ahụ echiri echi Kristi, gwa anyị. ma ọ sịrị ha, ọ bụ na ngwa unu agaghị ekwe? Ọ bụrụkwa na m jụọ unu ajụjụ, unu agaghị aza m. Ma site ugbu a gaba, nwa nke mmadụ ga-ewere ọnọdụ n'aka nri nke ike Chineke. mgbe ahụ ha niile bidoro ịjụ ya ajụjụ sị, ọ pụtara nụ na ị bụ nwa Chineke? Jesu zara ha, Ee, ọ bụ dịka unu si kwuo ya. ha zaghachiri ya sị, kedu mkpa ọ dịkwa ugbu a ịkọwa ndị akaebe ọzọ? Anyị ejine ntị anyị nụ ihe o jiri ọnụ ya kwuo. mgbe ahụ ọha mmadụ ahụ niile biliri kpụrụ ya gawa n'ihu Pilet. N'ebe ahụ ha malitere ibo Jesu ebubo sị, anyị jidere nwoke a ebe ọ na-akpalite ndị mmadụ ka ha bido ọgba aghara, na-agwa ha ka ha ghara ịtụrụ Siza ụtụ ala, na-ekwu na ya bụ Kristi echiri echi, bụkwa eze. Pilet jụrụ ya sị, ị bụ eze ndị Juu? Jesu zara ya sị, Ee, ọ bụ dịka ị kwuru. Pilet gwara ndị isi nchụaja na igwe mmadụ ahụ niile sị, ahụghị m ihe ọjọọ ọbụla nwoke a mere. ma ha tiwere mkpu nke ka nke si, o ji nkụzi ya na-esunye ọkụ ọgbaghara na Judia niile. O bido na Galili kụziere nkụzi ya ruo ebe niile. Mgbe Pilet nụrụ ihe a, ọ jụrụ ma nwoke a ọ bụ onye Galili. Mgbe Pilet chọpụtara na o si n'okpuru ọchịchị Herọd, ọ kpọgara ya Herọd onye nọ na Jerusalem. Mgbe ahụ obi tọrọ Herọd ụtọ ịhụ Jesu. O teele mgbe ọ nụwara maka Jesu, bịakwa na-achọ ịhụ ya. Nke ọzọ bụ na ọ chọkwara ịhụ ọrụ ebube n'aka Jesu. N'ihi ya ka o jiri jụwa ya ogologo ajụjụ dị iche iche na-enweghị nwetaghịkwa ọsịsa na nke ọbụla. Mgbe a na-ekwu, ndị isi nchụaja na ndị ode akwụkwọ nọ n'ebe ahụ na-ebo ya ebubo na-esekpụrụ ọnụ
mgbe ahụ Herọd na ndị agha ya yiri ya mere ihe nkọcha, werekwa ya na-akpa ọchị. O yiwere ya ụdị otogbo uwe eji mara ọgaranya, bịakwa zighachiri ya Pilot. Na mbụ Herọd na Pilot dị n'iro, ma ha kpeziri iro dị n'agbata ha n'ụbọchị ahụ. Pilate kpọkọtakwara ndị isi nchụaja na ndị ndu na ndị mmadụ wee sị ha, unu kpọtara m nwoke a bịakwa boo ya ebubo na ọ bụ onye na-esonye ọkụ ọgba aghara na okwu gbasara ndọrọ ndọrọ ọchịchị. Ugbu a anọrọla m n'ihu unu ji anya m hụ, lebaa n'okwu a n'ihi ihe ahụ niile unu boro ya. O nweghị ihe ọjọọ ọbụla m chọpụtara o mere. O nweghịkwa ihe ọjọọ ọbụla Herọd zọtara n'aka ya, ebe ọ bụ na o zighachi ya anyị ebe unu bịara n'aka ya, ebe unu buru n'aka ya dị ọcha, ebe unu hụrụ n'aka ya dị ọcha, na o meteghị ihe eji ama ya ikpe ọnwụ. Ihe biri n'ikpe bụ ka a pịa ya ụtarị, hapụ ya ka ọ naa. Ma ha dum jiri otu olu tie ụzụ, tie mkpu sị, gbuo nwoke a, hapụla anyị Barabas. Barabas bụ onye a tụrụ mkpọrọ n'ihi ịkpa aghara n'ime obodo na igbu ọchụ. Ọ gụrụ Pilate agụụ ịhapụ Jesu ọla. O bidokwara ịgwa ha okwu ọzọ, ma ha gbochiri ya ọnụ sị, kpọgbuo ya, kpọgbuo ya. Ọ gwakwara ha okwu nke ugboro 3 sị, gịnị mere unu ji chọọ ka nwoke a nwụọ? Gịnị bụ ihe ọjọọ mere? Achọpụtaghị m ihe ọjọọ mere nke ga-ewetara ya ọnwụ. Aga m apịa ya ihe, hapụ ya ka ọ naa. Ma nke ọbụla bara mba olu ya aha, na-eti ka akpọgbuo ya. Ụzụ na mkpọtụ si na mkpu ha na-eti bịara karịa. Pilate wee bie ikpe ka enye ha ihe ha rịọrọ. Ọ hapụrụ ha onye ha sị ka a hapụrụ ha, nke bụ onye a tụrụ mkpọrọ maka ọgba aghara na igbu ọchụ. Ọ bịakwara nyefee ha Jesu n'aka ka ha mere ya ihe ọbụla masịrị ha. Mgbe ha dum ya na-apụ, ha nwudere otu nwoke onye Siria a na-akpọ Simon ka o si n'azụ obodo na-alọta. Ha manyere ya amanye, o bute obe na ubu na-eso Jesu n'azụ. Nnukwu igwe mmadụ so ya na-aga, tinyekwara ụmụ nwanyị na-emere ya ebere na-ebere ya akwa. Ma Jesu tụgharịrị sị ha, ụmụada Jerusalem, unu eberela m akwa, kama bebere n'onwe unu na ụmụ na akwa, n'ihi na oge na-abịa mgbe ndị mmadụ ga-asị, ngọzi dịrị nwaanyị aga na afọ na-ebughị nwa na ala na-azụrụ nwa. N'oge ahụ ndị mmadụ ga-ebido na-arịọ
ugwu ukwu sị, zigide anyị, na-arịọ ugwu nta sị, gbugide anyị. N'ihi na ọ bụrụ na mmadụ mere ka ọhịa dị ndụ si etu agba ọkụ, kedu ihe a ga-eme ya ma ọ bụrụ ọhịa gbọrọ nkụ? E nwekwara ndị abalị dimegwu abụọ a mara ikpe ọnwụ, esokwa duru ha na Jesu. Mgbe ha rutere ebe a na-akpọ okpokoro isi, akpọgidere ya na ndị abalị dimegwu ahụ n'obe, kpọgide otu n'obe n'aka nri, kpọgidekwa nke ọzọ n'obe n'aka ya, aka ekpe ya. Jesu sịrị, Nna gbaghalụ ha n'ihi na ha amaghị ihe ha na-eme. Ndị agha fere nza iji kesaa uwe ya. Ndị mmadụ guzoro ebe ahụ na-ele anya. Ndị ike ọchịchị nọ n'aka ji ya na akpa ọchị na-asị, Ọ zọpụtara ndị ọzọ, ya zọọ onwe ya, ma ọ sị na ọ bụ eze echiri echi nke Chineke, na onye ahọtara ahọta. Ndị agha sokwa ji ya na-eme ihe ọchị. Mgbe ha bịara inye ya mmanya gbara ụka, ha sịrị ya, A sị ịbụ eze ndị Juu, zọpụta onwe gị. ihe ejiri obodobo mkpụrụ akwụkwọ dee kwụpawa n'ofe isi Jesu bụ, Onye a bụ eze ndị Juu. otu n'ime ndị abalị dimegwu ahụ koro n'elu obe na-akọcha ya sị, Ọ bụ gị bụ Kristi ahụ, ka ọ bụ na ị bụghị ya? Zọpụta onwe gị ma zọpụta anyị. onye nke ọzọ bara ya mba sị, Ọ pụtara na ị naghị atụrụ Chineke egwu? Ma otu, a maara gị ụdị ikpe a mara ya, mana nke anyị, ebubo eboro anyị bụ ihe anyị mere n'ezie. Ọ bụ ihe anyị metara ka anyị na-akwụ ụgwọ ya, mana nwoke a emeghị ihe ọjọọ ọbụla. ọ bịa gwa Jesu, Jesu, cheta m mgbe ị batara na alaeze gị. Jesu wee sị ya, N'eziokwu, ana m ekwe gị nkwa na taa ị ga-eso m anọ na paradaịs n'ogige nke aṅụrị. ma mgbe o ruru ihe dịka elekere 12 nke ehihie, anyanwụ lapụrụ, chi jiri n'ehihie jie, ọchịchịrị gbara ebe niile ruo elekere 3 nke ehihie. Akwa mgbochi nke ụlọ nsọ si n'etiti dọwaa ụzọ abụọ. Jesu jiri olu ike tie mkpu sị, Nna, n'aka gị ka m na-etinye mmụọ m. okwu a ka o kwuru wee kubie ume. Ka anyị si gbana nwa obere oge. Ka anyị kwụrụ ọtọ. Nwoke a ebuka n'ezie. Ọ bụ ezigbo mmadụ, aka ya dị ọcha. Mgbe ndị bịara ile otu a ga-esi kpọgbuo Jesu hụrụ ihe niile merenụ, ha hapụrụ ebe ahụ laa n'ụlọ ha, na-eti aka n'obi na mwute,
ndị enyi Jesu niile na ụmụ nwanyị si Galili soro ya bịa Jerusalem guzo n'ebe dị anya na-ele ihe ndị a. Ma otu nwoke onye Juu a na-akpọ Josef si n'obodo a na-akpọ Arimatia. Josef bụ ezigbo mmadụ, bụrụkwa onye a na-asọpụrụ na onye na-ele anya ọbịbịa Chineke. Ọ bụkwa otu onye n'ime ndị na-anọ n'ụlọ ukwu ndị Juu, kama ọ kwagidere mkpebi na mmeso ndị isi ndị Juu kpegidere megide Jesu site n'ugbu a. Ọ gara hụ Pilet rịọ ya ka o kwe ka o buru ozu Jesu. Mgbe Pilet nyere ya ike, Josef gara bute ozu Jesu site n'elu obe ahụ. O ji akwa ọcha dị ogologo kechie ozu ahụ. Emesịa, o nyebere ya n'ili ọhụrụ egwuru n'ime mfume nke enyi sarabeghị onye ọbụla n'ime ya mbụ. Josef mere ihe ndị a na uhuruchi ụbọchị Fraịde, n'oge ndị mmadụ na-akwado maka Satọde, bụ ụbọchị izu ike ndị Juu. Ndị nwanyị ahụ si Galili soro Jesu bịa Jerusalem, sokwe Josef gaa hụ ili ahụ, hụkwa otu o si n'ibe Jesu n'ime ya. Emesịa, ha lara n'ụlọ ha gaa kwado ude na-esi isi ụtọ na mmanụ eji echekwa ahụ mmadụ ọ hapụ isi isi. N'ụbọchị izu ike, ha zuru ike dịka e nyere n'iwu. Ozi ọma nke osebụrụ ụwa dịrị gị Kristi. Dịka anyị si wee malụ, taata abụrụ ụbọchị ogologo okwu. Anyị ebidogo n'ilo wee mere ememe wee bata n'ụlọ nsọ, wee legokwazi akụkọ maka ọfụfụ afọ na ọnwụ nke Kristi. E nwere ọtụtụ ngalaba dị iche iche na ya nwaba akụkọ nke njide Yesu dị ibe ebele ya. Ofu ụzọ maọbụ nke ọzọ nwere ike imetụta anyị fụrụ ka ndị mmadụ na-ekwefu Hozana Hozana si nọketekwa na-atụgharị na-asị gbagbuo ya gbagbuo ya. Anyị fụkwara ka ha si wee ọrụ ka arapụrụ ha onye gburu ọchụ, onye ori na onye gburu ọchụ, ka hapụ onye ahụ wee gbuo onye aka ya kwụ ọtọ. Ihe ndị a niile bụ ihe a na-afụ n'elu ụwa. Ọ ka na-emekwa n'ụbọchị taata. Aka o jide mba dịsi ike ka anyị na-ebebere oge ncha maka udo n'elu ụwa. Ọ kachasị n'obodo dị iche iche ebe nwere ọgbaghara nke na-eme ugbu a, ma ọgbaghara nke na-emekwa n'ebe anyị si wee pụta, ka ndị mmadụ nye ohere ka udo wee chịa n'elu ụwa. Ka ndị mmadụ na-eche maka ihe ga na-eweta aṅụrị na ezi mmekọrịta n'etiti mmadụ na ibe ya. Ugbu a anyị ga-akwụzi ọtọ maka ikwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke nna ji ike niile, onye mere n'igwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu enwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ nna m tupu ụwa tụọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu. Amụrụ ya amụ, eme ihe eme, ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu. N'isi na ya mee ihe dum, nye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata.
site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ abịa gbagbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate ọ taa ahụhụ ọ nwụọ elie ya bilite n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu ọnọgọ n'eluigwe nọ n'aka nri nna ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ibe ndị na ndị nwere ọnwụ ibe onye ọchịchị ya na-enweghị njedebe ekwe m na mmụọ nsọ onyenwe anyị na-enye ndụ na-esi na nna na nwa pụta onye a na-esepụrụ na-etekọdo ya na nna na nwa onye si na ndị amụma kwuo okwu ekwe m n'otu nzukọ nsọ katọlik na apọstọlik tama otu baptizim nke mgbaghara njọ ndụwa na-abịanụ ebele nke ndị kwerenụ gwara ka anyị ụlọ okwukwe na ntụkwasị obi ka ọ sara Chineke mba anyị gaa inwe na anyị nụrụ arịrịọ anyị inwe na anyị nụrụ arịrịọ anyị maka nzukọ nsọ Kristi n'ụwa niile ka emume ncheta izu ụka dị asọ wetara anyị ike ọhụrụ na ọrụ ịgbasa ozi ọma nke Kristi bụ aha nke kasị aha niile elu anyị arịọ gị dị nwere anyị maka udo na mba ụwa niile ka ndị ọchịchị na mba niile na-ege ntị na-egosi ezi nghọta na mkpa ndị ha na-achị ka udo na nzọpụta rute n'akụkụ ụwa niile site n'ahụhụ na obe nke Kristi anyị arịọ gị dị nwere anyị maka ndị niile a mara ikpe n'ụzọ ziri ezi maka nnukwu ihe ọjọọ nke ha mere ka ahụhụ Kristi wetara ha ezi mmụọ nchegharị nke sitere n'ala ala obi ha anyị arịọ gị dị nwere anyị maka ndị niile bụ ibu dị arọ ndị ihe isi ike nke ụwa na-anyịgbu ka ha keta oke na mbilite n'ọnwụ Kristi ka ha nweta ezi ọṅụ zuru oke site na mbilite n'ọnwụ Kristi anyị arịọ gị dị nwere anyị maka ndị ọgbakọ okwukwe anyị na St. Eugene ka anyị niile were ezi obi dị ọcha bata n'ime izu ụka nke a dị asọ site n'ịrụ ọrụ dịrị anyị n'okwukwe anyị arịọ gị dị nwere anyị maka ndị nwụrụ anwụ ọkacha ndị anyị na-echeta n'ụzọ pụrụ iche na jamasị taa ka ha keta oke na alaeze eluigwe anyị arịọ gị dị nwere anyị ebele ime obi ka anyị kọsasịrị Chineke mba anyị ndị ọzọ dịgasị iche iche dị nwere biko mere anyị ebele gọzie anyị n'ụlọ ebele anyị site na Kristi onye nwe anyị ka anyị nọdụ anị maka onyinye ọnwụ ya n'obe ọnwụ nwụrụ n'obe ọnwụ ya n'obe ọnwụ ya wetara m olileanya ọnwụ ya n'obe ọnwụ nwụrụ n'elu obe ọnwụ ya n'obe ọnwụ ya wetara anyị olileanya ebe ọ nwụrụ n'elu obe ọnwụ ya mere ndị dị ndụ taa ọnwụ ya n'obe ọnwụ ya wetara anyị olileanya ebe a mara ya n'ube ọnwụ ya mere ndị dị ndụ taa ọnwụ ya n'obe ọnwụ ya wetara m olileanya ọnwụ ya n'obe ọnwụ nwụrụ n'elu obe ọnwụ ya
ya n'obe, ọ bụ ya wetara m olileanya. Jesu kpọgidere n'obe, gịnị ka o mere ụwa? O mere ụwa gịnị? O mere ụwa gịnị? Gịnị ka o mere? Jesu nwụrụ ọnwụ n'obe, gịnị ka o mere ụwa? O mere ụwa gịnị? Onye nwanyị nwụrụ ọnwụ n'obe, onye ga-agba m ihe o mere ụwa? A mara ya ube, a pịara ya ọtọ, ọ bụ gịnị ka o mere ụwa? A bụrụ ya ọtọ n'elu obe, onye ga-agba m ihe o mere ụwa? E yiri ya akwa n'elu obe, ọ bụ gịnị ka o mere ụwa? Onye nwanyị nwụrụ ọnwụ n'obe, onye ga-agba m ihe o mere ụwa? Ọ nwụrụ ọnwụ Kalvarị ka m nwere onwe m. Ọ nwụrụ ọnwụ Kalvarị ka ọ dịrị anyị mma. Onye na-eme mma nwụrụ ọnwụ Kalvarị ka ọ dịrị m mma. Ọ nwụrụ ọnwụ Kalvarị ka m nwere onwe m. Onye na-enye udo nwụrụ ọnwụ Kalvarị, ọ nwere onwe m. Ọ nwụrụ ọnwụ Kalvarị ka ọ dịrị anyị mma. O meworo m ya, o meworo m ya, ihe mmadụ apụghị mere m. Ogologo ndụ ka enyi m apụghị inyenụ m. Ịma na ọnwụ n'obe ka ikwu m apụghị ịnwụrụ m. Ịma na ụtarị ahụ ka ikwu m apụghị ịnara m. O mewo ya, nwanne m amara ya, amara ya. Nwanne m amara ya, amara Jizọs. Zion, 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 Zion obodo ama, Zion, Zion, Zion. Anyị ga-eje n'obodo ama, Zion, Zion, Zion. Anyị ga-eru n'obodo ama, Zion, Zion, Zion. Anyị ga-ahụ nụ nne dị so, Zion, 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 Zion. Ekwerewo m ekwe ka m gbaba n'ime ya, agbaba n'ime ya, aga m abụrụ ya ezi nwa, abụrụ ya ezi nwa, aga m enwe ndụ n'ime ya. Nwanne m ga-akọpa elu ụwa, ọ dị mma dị njọ. Ekwerewo m, aga m agbaba n'ime Chineke, akọpa. Gabanụ ụmụnna m ka ji anyị na-achụbiri ga-amasị Chukwu nna ji ike niile ịnara nọ. Amen. Chineke nna ji ike niile, onye ebere, biko were ahụ na ọnwụ nke otu nwa gị bụ Kristi mee ka ihe anyị na-eme na-amasị gị. Ahapụ naanị anyị apụghị ime ihe ọbụla dị mma. Biko mee ka aja nke azụla oke wetara anyị ebere na ịhụnanya gị site na Kristi onye nwe anyị.
onye nwe anyị nọnyere unu welite n'obi enu ka anyị na-edinwenu Chineke anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa eziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile o nna dị nsọ. Chineke jike niile onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị ngị nwa doro mgbapụta nke mmadụ n'elu osisi nke obe ka ebe ahụ ọnwụ siri malite bụrụkwa ebe ndụ ga-esi kulite, ka onye melili n'elu osisi bụrụkwa onye melili n'elu osisi site na Kristi dị nwe n'anyị onye igwe ndị mama na ike niile nke eluigwe si na ya na-eto na-esegbulu ebube eze gị. Anyị na-arịọ ka ikwe ka anyị tinyekọ olu anyị na nke ha were umeala na-eto gị na-asị na ịdị nsọ ezi nsọ gị na-eri ihe dum nsọ anyị na ya ka ido onye ndị a nsọ si n'ikwasị ha mmụọ gị ka ha wee ghọọla anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye bịara tupu edi ya n'ọnwụ nke o jiri aka ya wee n'alụ were achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị naranụ m nke a rie na ya unu niile ka bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. etu ahụ ka o si mee mgbe ha richara nne anyị asị o buru iko mmanya anyị kwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị naranụ m nke a ṅụọ na ya unu niile nke a bụ iko nke ọbara m ka ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaalụ njọ na-emenụ nke a na ncheta nke m. ka anyị kwupụta nọ ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. na ncheta nke ọnwụ na-abịa n'ọnwụ nke nwa gị anyị ebunye gị achicha nke ndụ na ike nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-ayọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu sara njikọ nke mmụọ nsọ. Nna cheta nzukọ gị gazuru ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Hosea na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị solu Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, Josef dị nsọ di ya, ndị apọstụl, Eugene dị nsọ na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wekọta ndụ ebe ebe ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na-edekwa n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. ụmụnna ka anyị were ebele na onye nzọpụta anyị kụziri anyị wee gbakọ Chukwu nna na anyị nọ n'eluigwe. gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbara ndị mmehie anyị maka ekwe na nranye. Zọpụta anyị na-ayọ gị ose bụrụ na ajọ ihe niile
were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na nje oge niile anyị wee gbanaha nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi gwa ndị apọstụl gị udo ka m na-ahapụrụ ọnụ udo nke m ka m na-enye ụnụ elekwana anya na nje anyị kama lekwasị anya na okwukwe nke nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ gị bụ ịdị ndụ laghachi ebe udo nke osiri bụ adịrị ụnụ mgbe niile. Feere nwanne gị aka maka ekene nke udo. Lee nwa atụrụ nke Chukwu na onye na-ekpochapụ njọ nke ụwa ha nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbara chekwaba anyị ruo na ndụ ebe. Jesu ndo onye akpọgburu n'obe ndo Yesu Chukwu m sacha m na njọ Yesu Chukwu m Yesu ndo onye akpọgburu n'obe ndị agha mara ya ụra Yesu onye nwe mgbaghara Jesu ndo onye akpọgburu n'obe ndo Yesu Chukwu m sacha m na njọ Yesu Chukwu m Yesu ndo onye akpọgburu n'obe Jesu arama Jesu ara agaghị m achọ gị okwu ọzọ Jesu ndo onye akpọgburu n'obe ndo Yesu Chukwu m sacha m na njọ Yesu Chukwu m Jesu ndo onye akpọgburu n'obe Calvary
ka ha kpọgburu Jesu ụtọbi m onye nwe m Yesu Chukwu m mee ebere eze gbara ụtọbi m onye nwe m Yesu biko mee ebere eze gbara Jesu ndo onye akpọgburu n'obe ndo Yesu Chukwu m sacha m na njọ Yesu Chukwu m Jesu ndo onye akpọgburu n'obe
ka anyị ya ịyọ. Onye nwe anyị, nna dị nnukwu ịhụnanya, ijirila olili nsọ nke anyị ju anyị afọ. Ọnwụ nke nwa gị na-enye anyị nchekwube na mgbasi ike n'okwukwe. Biko meenụ ka mbilite n'ọnwụ ya wetara anyị ikwudosi ike, bịakwa duru anyị na ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. Ka anyị nọdụ anị maka ịma ọkwa. Anyị nwere obere ọkwa one ma one. Young adult youth and youth choir, you have your practice after Mass. There will be no practice next Sunday, which is Easter, and the following Sunday. But you have your practice after Mass today. Young adult and youth choir. Immigration question ya nke esendela anyị nwa onwe ndị azabeghị nke ha unu lote za anya dịka ofu ụkọchukwu anyị si ayọ ka anyị mee ya. Altar servers, this is for all the altar servers. You have practice after Mass. Ndị niile na-serve Mass, unu malụ onwe unu, ezitere unu na email, agbasa unu chelo, unu nwee practice, unu wee kwado maka confirmation nke na-abịanụ nke a ga-enwe ebe a May 14, 5 p.m. by our Archbishop Jose Gomez. Ndị anụbeghị na mbụ, anyị enwe confirmation ebe a. Ọ bụ Archbishop anyị ga-abịa. Ọ bụ na Saturday, May 14, time 5 p.m. A chọrọ ụbọchị anwa ka ụnụ ụka anụnwa ju. Echi niile tata ka ebidoro Holy Week. Holy Week bidoro tata. Were ya kwụsịzi Easter na Saturday night, Holy Saturday. Ihe ọ pụtara bụ echi niile enwelu Chrism Mass na Cathedral 7 p.m. Onye ọbụla nwere ike ije ije n'oge ka i wee nweta oche. Thursday, Friday, Saturday anyị ga-enwekwa mmemme niile. Holy Thursday 7 p.m. Oluzie na Good Friday anyị ebido Stations of the Cross 6:30 p.m. Emesịa ya ebidozie mmemme nke Good Friday. Holy Saturday a ga-enwekwa Holy Saturday service ebe a n'ụwa. Ọ ga-ebido n'Ilo 7 p.m. Ụbọchị ụka ọzọzi bụ ụbọchị Easter. A ga-enwekwa Mass ka esi enwe ya 8 in the morning, 10 o'clock, and nke ehihie anụnwa 12 noon. Ekwukwa m ya ọzọ, echi niile bụ Chrism Mass, Holy Thursday, Good Friday, Holy Thursday 7 p.m. here. Good Friday with the Stations of the Cross 6:30 p.m. Holy Saturday 7 p.m. Ọ bụ ka ọ ga-esi wee do. Ndị NIN National ID, National Identification, ha ga-abịakwa ọzọ. Ha ga-abịa na
ọnwa anụnwa 23rd Saturday. Ọ ga-abụ ebe a ije na their website idebanye ibuku make appointment. Ọ bụ ebe ahụ ka ha na-eme appointment niile. Ọ da-afịa ruo oju si etu anyị mara ọkụ ya kịta. Ọ bụrụ na gị chọrọ ya ijebe ozigbo maka ma ndị Arizona ndị na-ebi anyị akụkụ na-abịa ebe a. Steve nwoke ọnụ ya. Steve nwoke na nwanne gị nwoke ọnụ ya Charles nwoke na ndị ezinụlọ ha ọnụ n'ebe a ọnụ kwụrụ ọtọ. Ndị nwunye ha Agata na Uche nwoke anọghị ya. Oke, ndị a mkpọnitere na Steve na nwanne ya nwoke onye bụ nna ha bụ their eldest brother rapụ n'ụlọ amali ya amalụri nne. Ọ rapụ ọ nwụrụ anyị malụ ka anyị si eme. Ọ bụ eziokwu na nna ha anwụgwere ma kịta nka nke bụ nke nna ha dị ndụ ha fụrụ anya rapụziri ya bụ ọ bụ ihe mwute ka anyị beruo anyị malụ ka anyị si eme ka anyị gbaruoro ha nna daalụnụ. Anyị wee na-ekele ndị niile bịara ụka tata. Anyị na-anya na mbido ka anyị si were bido anyị afụ na abịara n'oge. Anyị wee na-ayọkwa ka tata ghara ịbanye ka ụka ọzọ na ihe niile anyị eme ebe a na ụka ndị ọzọ ka anyị si etu a na-ewelite ụkwụ na-abịakwa n'igwe ka ọ ghara ịbụ ọ bụrụ enyi m nwoke Dr. Amuchie ọ sị na ọ ndị kedu ihe ọ na-akpụ ya CME. Ihe ọ pụtara bụ ndị na-abịa ụka sọ ụbọchị Christmas, Mother's Day and Easter ka anyị bịara nọ na-aga ka tata ghara ịbụ just CME ka ụbọchị niile bụ ụbọchị ụka na ụbọchị ya na-eme ihe ebe a ka anyị ncha bụrụ CME Day ka anyị na-abịa ya. Anyị nwere ndị ọfụ ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a. Kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us, please may you stand. Biko ka anyị kụpụrụ na ya aka. We welcome you. We welcome them to worship with us. Anytime you are here, you are welcome to worship with us. Anyị wee na-ekenekwa ụkọchukwu anyị Jude Umeobi ka anyị kụpụrụ na ya aka. Daalụnụ. Anyị wee na-ekenekwa anyị niile. Ụbọchị Good Friday a ga-enwekwa program n'efife amara ya maka nke mgbede mana a ga-enwekwa na 1 p.m. in the afternoon Good Friday 1 p.m. ngalube nke obe 1:30 ebidozie the celebration of the Lord's Passion n'efife Good Friday maka ndị agaghị enwe ike ịbịa nke abalị ịbịawa ebe a n'efife Good Friday na 1 n'efife. Daalụnụ. Onye nwe anyị nọnyere ụnụ ka Chukwu ji ike niile gọzie ụnụ Nna na Nwa na Mmụọ Nsọ ka anyị naba n'udo na misi agwụsịgo. Ọrụ akene ike Jesu ka nne m ozi ya na wee guzo ugwu nke eze bịa mee ya zọra bịa mee ya zọra Zora. Meya ezenda matoko na ya olawere obokano ya meya Zora. Zora.
It's alright. May I ascend on my toko. Let us on the royal. The way up. Can you get me? It's alright. It's alright. It's alright. Youth and young adults, choir, please come in right now. Stay behind.